Ebe na kita na abụọ Onitsha main market. Obi adịrọ m mma and obi adịrọ ndị na-aba mma. Ife ndụ security Soludo mere this place. Ọcha brigade, yes, Ọcha brigade. So ha gbawuru mmadụ na-atọ. Anọ m this place right now. Onye nwe shop a, ọ gbara ya egbe. Onye nke ahụ ndị nọ n'ụlọ ọgwụ sọ ndị nwụrụ anwụ. Ọ nwụrụ anwụ, onye nwe shop a nwụrụ anwụ today. Onye nwe shop a nwụrụ anwụ today. Come. Never. Hey, Jesus. Onye nwe shop a today nwụrụ anwụ, ọ gbara today. So ọ ka gọvanọ Soludo ọfụ and information m na-enweta ndị isi security a complain too much na ndị a na-alụ ọrụ ọjọọ aba. And people achọzi ife ha na-eme alụ ọrụ ọjọọ. And the governor Soludo need to do something about this. Yes. 3 innocent people we are slaughtered. Kiri hamere. Ndu bere ka ha bia so afi ora ka asu enwu. So awu nda na lo aba ko mo ma. They don't like those people. Soludo need to do something about this. Information na wote na ha na alụ ọrụ ọjọọ aba before this one eme. So thank you. Yeah, please. Just okay, help go on. That's what I told you before. The same guy. So this thing need to stop. I'm going to the hospital now to see those people. I'm going to the hospital. So if a man ndị Igbo bụ na ndị a bụ ndị Ọcha brigade and after onye isi ha bụ Kaban. So o nwere protector Soludo gbara bụ cross ị na-akpọ ngwa ahịa cross ọ dị eburu ngwa ahịa gị. But this particular one mere in the morning time abụrụ onye ha bịara n'ime shop onye a bụrụ ngwa ahịa. So ndị line wepụtara wee contest waze that ha ma ebu dị ngwa ahịa wee pụọ akwụ na nghọta. So some ndị agboro otu iri gbusi ma mma obejiri ma pumping action. So ha ji amamkọndoli ka ha ji achụkọ ndị na-ere aka n'ime ahịa ka eji ya achụ. So make a blue guy from their motor. I never mamma, Mandana, my dagger, name. So I meditate on the process, so security on any guy and the man have to go to the blue motor. Now he lost a hajar. We pump, we kick and we conquer the pumping action. So, Cowboy and then, so as motor was moving, a few hours ago, I can reach to here. We buy the airway. They were to Mado, got to Nima, and more can ozugbo one girl na elele mmadụ nni ma nwa boy ma nwa woman bịa afịa bịa ọ dara ịga afịa taa n'ime ahịa ma one guy n'ọrụ onwe ya na shop mgbe wee tụọ ndị ọ tọrọ. So ọ kwụrụ na ka anyị si wee fụọ ahịa ka anyị mechie ahịa ebe after 11 taa n'ime afịa onwe dị ya ịzụ taa. So na iPhone na ka o si wee mee ndị Igbo. Okay, mana ka njọ go ngwa afịa ahụ ha buru onye ahụ akpọpụtara afịa akpọ ọdara iwu onye afịa ha na-achị iburu onye mkpasara afịa ahụ ọdara iwu mgbe ọ dara iwu ọkwa mkpasara afịa n'ime akpọsara afịa n'ime inside ọ bụrụ after the protector ọ kpọsara inside the protector. So ha bịa buru ya bịa buruzie so ha si onye na ha mebuzi dị ngwa ha wee pụọ n'aka esemokwu anyị ha si wee bido. Okay, mana isi na ndị Ọcha brigade. Okay, Ọcha brigade ahụ because o nwere many people call that place. Kedu na ha si alụ ọrụ fa na alụ ọrụ ziri ezi na that market, especially that guy na Kaban bụ Kaban Kaban bụ onye isi ndị that Ọcha brigade. Okay, Kaban bụ onye isi ndị Ọcha brigade that particular squad bịa anụ. So ndị nke a na-alụgodo ọjọbọ always not even ha ebugo ngwa ahịa m twice nticha almost 50,000 dị webapụta. So especially that Kaban on our job because people now put Kaban, not just Kaban. People we are saying that Kaban. On our job. So I need him here, that guy. I need him here. So that means in Dutch brigade, all Hana Loba, Hana Lodge, too much. Also, on that market, especially that bright I had them. Hana Bungwa mother at any time. I thought them. Okay, because one woman got uno conditional from Donald in fact. I believe him made phone when a video. You know what? I believe him made phone when a video. Oh, can we lose both? Once more, again, 14 years. Yes, I know. Yes, 14 years on. They one ball. Danabo, Danelli, Adasi, Job, Brother, you didn't be the mother in a shop.
ọ na-eme ka o si n'ala anyị pụta ọ bụla mgbaka agba egbe tụọ ya n'anya ozugbo ọnwụ ozugbo mmadụ ịtọ ndị nke ọzọ anọzi na oxygen ọ bụ na onye anyị pụ ka anyị si wee zụọ taa nwere in fact Soludo emego n'ime market ihe ọjọọ niile o eme that is it. Mana Soludo sa mgbe m gara na that main market almost 100% of people na ba na complain na these people na-alụ ọrụ ọjọọ. Ama m na your attention ịkpọpụta ndị abụ ka ha lụọ ezigbo ọrụ mana ọrụ ha na-alụ adịrọ mma. You need to do something about this. Everybody now complain. These people are there this ball. You need to do something about this. Listen at the hospital now. When Apple condition one down on email. I believe if me Camila Vine video. No. Man otu oxygen nimi. So only otu oxygen nimi ke hem bia buru Camila Bani Julian video. No. So condition hand on email right now. Ndom bottle. Man ndom bottle nis man to nobi. In fact, many things, and I will not come here to videoing them. Video with that person. So that is why I did not video them. I just went that place and see them. I'm going out. So 4 people none at this hospital. 4 people. And according to the information I'm getting, no well other people not different hospitals. So it's a very terrible situation. Something about this. I don't know if Abu, if so they need to do something about this. Mad Natong would Rosbo Ofonye in a hospital may post the videos on this Facebook because of the police in the Facebook. Abona need the video. Then a comment section on this my Facebook page. Click here the link. I will send my WhatsApp channel link there. Go to my WhatsApp channel.